bịa keneli orimili telu kenegwu orimili bịa keneli mụ n'ebe orimili telu kenegwu Igbo bụ n'okporo ụzọ dịla Igbo na-agba alele Igbo bụ Igbo ife ọma ka anyị na-ayọ arụ ike ogologo ndụ na ụmụ anyị adịbụ anyị tụchabeghị n'anyị nka agwa na-asị Chukwu okike ya meela anyị amara ife ọbụla anyị na-ayọ bụ ezigbo ibe na ọ emezugoro anyị ise anyị na-asị onye ọbụla ga-anataba n'ọkwa ebe a ka ọ dị bido n'ebe ka ọ ya abụ ekwuche Igbo adị mma agwa sị na-ekwe ji anyị eketa ata na ya bụ ji etire ya na ala nnekwu ibe apụta na ya kwesị na anyị adị n'ise ete na oye bụtata na awọ ya na nkwọ Anambra Igu Aro Ndigbo because all the basic Igbo and Igu Aro man I come getting a level under my leadership as the president executive of MPU we will continue to strive for greater peace and unity in our ancient kingdom. Our regents are very excited to be here. I'm happy to be one of the participants in today's very glorious outing. I'm equally happy that peace has finally returned to the town. In so many years back, I didn't see the regents and BG together. But today, here we have the regents seated, to have the BG seated, to have the Nzemabua, Ndoba, and then also in one place. If any 100 carats, swagging up Poco, and when me 100%, fat a lip on my cassette. Chief priest the ball too much in news, ye jebana net. If I believe the measure, Katata, DKG, I knock on one net gauge, just a solo boys if I get it. Here, a banji Lagos, spray cash, a combination, a con shop, if any neighbor, one a jig, you will nail. Let them show face, you get away, let them show face, you get away, watch ya, watch ya, I just be for no do when I pull it. I just be for no do when I pull it. I just be for no do when I pull it. Oh yeah, yo. I just be for no do when I pull it. I just be for no do when I pull it. I just be for no do when I pull it. Yeah, it's a low Africa, and I go up on yes, on your lewa. Okay, back, Malacha, accountable Lababa, Ovalon at the Mafawa, so I guys at the Nido Nefaka, everybody at Chiba. I'm really good film, oh yeah, cook special effects. Your baby shall live in this, and go see a number of sense. I say, my one uncle, the boys.
Big on a mega,
I can hear. DJ Kabia. Everyone is second. I am one of more in the person of every. In the person of the region of this community, President Moyeso. In the time, I got footballs and also. I can again. Also, my coach, I can again. Also, His Royal Majesty is a bit of warriors and one and cable. I'm in the president of the Idebutako, regent of the kingdom. Yes. On Yarutagoli, Nebogano. Yes. Agola. That's the labor because she told Nagago. So the guy was saying, you know, and I'm going to yes. I make this minister all the way from
Island gas. I can hear. I couldn't. We both should have. I can go na table na ni ne. Almost the name one. Like papi yourself to go. Obo na ndi ame na na set we down. E bele mo wa. The magic honorable they can. I couldn't. Enwele ezi mo na la. Na dogu. Say I see Bobby Bo. If I'm a kind of young, Arike, Ogonogondo. No, my Yadiku, I to Java and Nanka. Say, I want to see you work again. Yamela Yamala. Never when I know your busy, we know a Mezugolania. He say, Western Nidulu, I know Kuno, no Yanoroga, Foroga, Omaja Panu de Necoviano. No, when I live at the Vava. Mana, I'm a coordinator. I saw your banana. No way back on the widow, no back on Yabo, a butcher, Ibadama. I wasn't on a bonzook engine, I can let you see George and now to a go by a daughter. The bandini is a better like a webia. As Munuana, don't listen or bye bye as soon as no. He said, I wasn't a good giant catata. I have a G, Etirania Nana, Nebu Aftania. Uno marive mani lo mo galaga nke ye me na nke ya de egwu ise asibano ya hota CBH ise ogorogondo arike ise enwe onye onwe go de na arụ tata dị ibe na chukwu oke atụchafia ise arụ agbashi onye ahụ ike ise kalia enweke a na-eku metusela na akwụkwọ nsọ ihe anọ 200 nọdụ mana nọdụkwa na arụ ike ise na ya adị no ise no ye lota na awo na nko na no basinano neru ka ya na ama ayi bibo enwe ibe anyị eji ayi enyechi anyị na arụma awasị na ọ gaghị omume ego ibe ọ dị mmụọ wafụna ayi enwetacha ya ise mana ọkwa na onye enye anya ibe ya ise ayi betekwani ya na-ebele n'ọkwa ebe eko na ihe weti unu ewegakwani ya n'ebe nke ọzọ ise to you ndị nri ekene m unu Igbo ekene m unu ọjị abịa nọ anyị enyedugo ndị nze ma bụ ọjị chele anyị eji nwayọ ole nke onye na-enedoli ya iwe anya inyegokwa owulu n'anya esegbu ọjị ka na-eje ije dịka o si wedị n'omenala ya na agbọfala ọ na-asị na ndụ mmadụ niile Igu Aro wee na-asị na ndụ mmadụ niile onye nara nke nye pene adịrị ebe ọsọ ọsọ fukekọ awesị na ukwu unu ji wee bịa ebe na ọkwụkwọ maka ọrụ ibe ọma ya emekwuru unu tata unu bịacha taa na gị onye na-asị yes unu jere mbi jee Igu Aro una chikwa ya bụbụrụ ya chiwere ekosiri obi anụ ahụ awe na-asị na udo ya adịla ụmụ anyị niile onye anara ndị anyị ekwene ya jisie ya ike na ndụ adịrị ụbọ ibe niile bịara ebe ana m ekene unu ofu na ofu ụkwụ m ji bịago na-eji na na-enweghị nsogbu ọbụla awe na-asị Chineke ya biko abịa ka o were ọchị ọ gọzie enye ọwa anya anyị ata n'ifi Jizọs Kraịst onye nwe anyị iji na-agba ego arapụrụ gị ịnanya ịgafe akụ mpịawara ụgbọ n'onwe ya ọzọ akụ ndị agbara ahụ na-abata ọbụla tele nwayọ nwayọ
And the other village in Amazon, Amazon. Thank you for looking at it. That's it, and the name yes, okay, say me. I do not tell me. We don't tell me. Ijina Bokash. Oh God! I can the commander, Anambra, the banana, my commander, my commander, aha, we don't believe The 1026th Igu Aro Ndigbo 2025 AD. Address from Igbo Ezenri, delivered by the Regent Prince Ikenna Onyeso, Idebuta Akunande. With great pleasure in my heart, I, Prince Ikenna Okechukwu Onyeso, Idebuta, the Regent of Ancient Nri Kingdom, on behalf of His Majesty Ezobidegwu Onyeso, MFR JP Nrienwelana II, the custodian of Igbo culture and tradition, keeper of Ofo Ndigbo, in the Igbo ancestral homeland Nri, and the supreme head of Igbo traditional religion. Ezenri Council, Ndi Izueze, and the Nri community welcome you all to your roots as we celebrate the 1026th Igu Aro Ndigbo 2025 AD and the 37th anniversary of Ezenri Nwelana II on the Nri throne. Some may wonder why it is the divine mandate of Ezenri to proclaim the Igbo lunar calendar. Out of the children of Eri, only Nri, the first son, had a dynasty. Ezenri introduced the 4 market days, Ekeoya for Nkwo, of which had their originating shrines in Nri. Wherever you find them in Igbo land, they are installed by Nri priests, who are agents of Ezenri. Through divine inspiration, it was revealed to Ezenri the system of counting the year, Aro, which also has originating shrines in Nri ancient kingdoms. You will therefore find through all the time that there is only one genuine Igu Aro all over Igbo land, and this takes place in Nri. It falls in the middle of February, the second month in the Roman calendar. Igu Aro is never a January event because Igbos are neither Romans nor British. Any Igu Aro celebrated out of the scope as initiated by Ezenri and his anthrogens is fake. Nri is a street of gods through which all who die in Igbo land pass on to the land of the spirit. While welcoming you to this holy city of Nri, we must not fail to remind the world of the contributions of Nri civilization to Igbo nation.
Nri True Ezenri gave the Igbos also title taken to assuage the ego of accomplishers. Nri introduced yam to Igbo agricultural cycle. Nri regulated and regulates the Igbo traditional system of worshiping God, cleansing the earth of abominations and taboos and settling disputes between warring Igbo communities. And reintroduced commerce in Igbo nation, using cowries as a medium for exchange. And through his mystic knowledge, introduced use of herbs to cure illnesses. Ezenri stopped slave trade, killing of twins, and abolition of Osuka's system. Ezenri introduced native system of government in Igbo social-cultural life, using other title holders and age grades to enforce regulations. If Nri had not kept faith with culture and traditions of Igbo nation, we don't know what we could have been. We don't know what could have been our situation in the community of nations. In era of culture reawakening, Ndigbo, let us give some pride of place and honor to Igu Aro Ndigbo, which is the oldest culture in Nigeria. After Igu Aro, approximately within 4 days, 1 native week, but certainly not more than 3 native weeks, Izu Ato, you have the first rainfall, which signals planting season. In 1732, it took the bravery of 4 slaves who were Nri, Umbulichi, Ndibulichi, in Ambrose Madison's plantation in Montepella, Virginia, to set free 1685 African slaves. This freedom was recorded as the first slave emancipation in South America. American Congress recognized it as a heroic and gallant way by Igbo Mbulichi to free the slaves from the shackles of slavery. The state of Virginia honored their acts and by allocating a village museum to Ndigbo. The wall and obu built with mud and akanya as roofing. The way our ancestors built. As the overseer of Igbo ancestral homeland and custodian of Ndigbo, Ezenri Nwanana II was there in 2010 to officially dedicate the museum to Chukwu Okike. On December 2018, Ndigbo from all walks of life gathered at the palace of Ezenri to reaffirm abolition of the obnoxious Osuka system with ancient of Ndigbo domicile in Ezenri Palace. Today, government systematically suspended the teaching of history in our schools, thus depriving the present generation the rights of knowing the history of their past. I call on the government to reverse this negative trend as it poses danger to our existence. Those who ignore the past tend to step on the future, would receive a total fall, thus messing up both the present and the future. I congratulate the Governor of Anambra State, Professor Charles Chukwuma Soludo, the Solution Governor, for awarding the contract of reconstruction of Ezinano Nri Enugu Road and the current launch of war on all forms of criminality in Anambra State. I urge the Anambra to join hands with him to make a better and safer state. I thank the President General of the Progress Union, Chief Sir Dr. Anayo Romanus Okafo, Obezia Fakego, for harmonious relationship with the palace and for achieving much within a short time of his administration, especially in the area
of community development, enhancing the security and cleansing Itu Iyi on the land of Nri by Christians and traditionalists on the 6th and 7th of January 2025. To 220 communities of Njikota Umunri worldwide, I thank you for keeping the faith with your roots. To all Igbo nations, peace is supreme. Let us avoid acts of provocations. I thank individuals and organizations who made life better for our people during last Christmas, especially in providing free medical care for them. Senator Lillian Uche Ekunife, OON, Anyanwunri, I thank you for the construction and solar lightning of Ekemaketinri and the 20-bed health center at Ebedenri and other projects you have attracted to Nri. Ndenri, let us bury our differences and imbibe the sacredness of Nri as we celebrate the 1026th Igu Aro Ndigbo. With this of Ndigbo that I'm holding in the name of our forefathers, I call on the Almighty Creator to open your eyes and make you absorb with your minds from this Igu Aro and go forth hereafter and tell the story of your forefathers with pride and boldness. As you experience Nri culture today as it was in the old, and we will continue to uphold the religious head of Igbo nation. As I reenact this ancient and ritualistic proclamation of Igbo New Year, I hope that by the time you leave Nri today, you would have noticed the difference Nri makes in the cultural time clock of Igbo nation. Johnny Messi's back home, thank you for coming. Happy New Year. Prince Ike Nonyeso Idebutaku, on behalf of His Majesty, Eze Nri Obida Igu Onyeso, MFRJP, Nremwala II. Dalu. Demonstration by Ida Letipo or I can another family problem. Another family and
Ndị nze na ọzọ be anyị ekene m unu. Ndị nri niile otu ọdụ na-ekene unu. Ndị nọ n'iru unu awụrọ ndị si obodo oyibo wee nata, mana ama m otu ha dị n'anya, mana ndị unu machakwa nwanne unu nwanyị ndị unu na-anụ anyị nwa nọ n'iru otu ọdụ nri. Anyị wee sị na iwu na anyị abịa lele so n'ife a na-eme. Ndị ọcha na-akpụ ya New Year, anyị ma na-akpụ ya n'Igu Aro. Anyị ma na otu anyị si wee bịa na ọba anyị eji wee na ya akarị na arụ a igwe fo anyị abụ ihe ọya pụta. Anyị wee sị biko otu ọbụla anyị si wee fụ anyị ọnwa ife dịka ebe anyị ji wee mee ife n'ime ife a, ma ebe a na-atụ n'ọnụ ịgba n'ihu ọnwa ebe ọzọ enye enye enyo si ashine. Asị m na ihe dị na envelope ori ikekwe anyị atụwakwa anya mana anyị ji ngaji na akpa, mana anyị si na ụlọ ya adị ebe m si wee weta mmaji elewe ahụ nọ ụmụ ụlọ ya na-enwere dịgide ụlọ nka ụmụ anyị wee sị na ọ ya adịcha mma ogologo ndụ ka nna ya n'isi ụlọ arụ ike ka nna ya na-abachukwu na ọdịnala. Chetakwa nna anyị bụ your grand patron, and by the grace of God, your patron. Thank you. Microphone dị n'aka ka ịgọziela anyị mkpụrụ osisi a ga-etinye n'ala. Ọkwa ji dị m n'iru Eziokwu. ọkwa Igu Aro ka egwu maka ya. Anyị agụghị Aro, anyị nọ na New Year ndị oyibo, anyị nwa ọnọgọ n'Igu Aro. Agụ Aro achọ ibe ọnụ ya ele ọkwa na ya a sị na ụbọchị kpata narịcha ori karịa n'ọjị dị anyị n'iru. Anyị wee sị na tata dị ibe a
anyị konye na ana na ọ ya emete nnukwu iwe unu emekwe n'anya na ji ya pempe n'anya mana iwe ọ ya metụta ya dị egwu unu bata n'ịlọ mmụọ unu ya sị ọzụkwa ji dị ire unu were ji anaga unu were ya unu edobe n'elu nke unu ka ya akọkwa n'ala iwe niile wee mete wesị na arụ a 2025 o nwere ibe anyị bụ ndị Igbo ya ayọ anyị alak ihe ọbụla anyị yọ na anyị enwetachi ya anyị gbuo n'aka nne na ọya bụ na mma anyị gbuo n'aka ebe na ọya bụ na mma anyị si ihe agụghachiri anyị aka mgbe nwe nọ n'iru ka ọ ya ahụ n'ụkwụ ọbụla agbara anyị lift ka anyị nyere anyị nọ Igbo ka anyị bụ ebe ọ bịara arụ ya na-adịla anyị mfe ụmụ anyị ya adị anyị jụcha abanye na anyị nka nsị nakwa tata dị ibe a tata bụ oye anyị na-asị na ọjị anyị eyetela anyị ibe ọma ọ ya etekwala anyị ụbọchị eke yetela anyị ụbọchị nkwọ yeteziela anyị n'isi mbọchị ụbọchị eke ka ibe ọma ya dịrị na anyị ụkwụ unu ya eji wee na ụkwụ njibịa nke unu ya eji wee na ya aka na mma si na maka ya maa na anyị ncha niile n'aba Chukwu na ọ dị na Justice Minister Monday Tuesday all the way from River State, Ikwere, Port Harcourt. Ihe na-ebe ahụ ndị Pimasop all the way from Owerri led by Igu Aro Ndigbo, Chief Doctor of Wike. That is the delegation, the special delegation from Owerri. I assume no. Onye ga-ekwu okwu mgbe abakacha ọfọ ka anyị enye Igbo okwu ka e wee ihe eji maka ewe bịa ebe a taa. Eze enwe ejikwa afa na-ekene gị ọchịagha na siri Imo ọ ga-adịrị gị na mma anyị kwụgị n'azụ nwere ife ga-eme gị. We are the offshoot of Uri Kingdom. It extended to Kogi, Benue, Delta, Igbo Nation in Bayelsa, Igbo Nation in Cross River, Igbo Nation in Akwa Ibom State, Igbo Nation in Rivers State, and Igbo Nation in other places that is in diaspora. We are proud of Uri Kingdom. We all migrated from this place to other areas. And I want to let you know, sir, they call us Niger Delta. What does it mean? Niger, non Anambra. And you have the Delta, non Ibere meaning. We help Paul na Barnabas. Ochiara Sirimo. Finally, this nickname came away confused. We are to decide who we are upon the politicians. If I never tell Omena Ndigbo, I came all the way from Delta State, and I have some people here who came from River State. Look at him here. He is also a past Chief Justice of Internal Government of Biafra. We have others. Not to waste your time, sir. On behalf of Igu Aro Ndigbo, I hand over the presentation of our gift to Akaji for Biafra on behalf of the Prime Minister, sir. Thank you. Akaji for B.I.M. Maso. B.I.M. Maso. Maso. B.I.M. Ndrikwani. Ndrikwani. Ndrikwezoni. Ndigbo kweni o. Nneke n'onye ọbụla bịala mmemme Igu Aro Ndigbo. Obi dị m anwụle maka na ndị be anyị kwuru n'okwu n'oge si n'aka nna wee baa n'aka nwa. Anyị bidoro ibe from n'aka onye som Ogudiegwu dịrị nwela na nke ịbụọ ọ ga-aka m abụrụ eze mana today Chukwu nna mego m nkwela eze bulata jobo from Ikemibite Royal Kingdom. I am proud to say na mo be a member of Pimasop like eze nwela na onye som Ogudiegwu. Ndị mali ife na-akpa ndị Igbo
ndị kwụrụ ọtọ maka ndị Igbo si na ndị Igbo ama nnọzu n'ori. May his soul rest in peace. Ebe ọ bụ na ọ nọ ibu ndị Igbo na-echu ya n'ụra ma Ojukwu anyị kwuru na mkpụrụ obi ego ezu ike na ndokwe gba nwụrụ mana gba nwụrụ ebe anyị nọ tata gba n'etiti anyị mgbe o nwere afọ nna anyị ukwu bụ Chief Dr. Raf Ụwazulike ijele ndị Igbo oke nwa one of Africa wee zite anyị na anyị bịa solu Igu Aro Ndigbo aka na ụlọ mana ibe ọbụla agwụ na ibe ọbụla na-eme ọbụla nwaanyị anọrị n'oke zuru ezu ebe ọbụla eme na Igbo ọbụla BIF nwa anọrị ya unu eke bidoro asụrụ onye ji ụdọ ka ewu na-eso anyị bụ bi ma sọ bụ ji ụdọ ma ọ sọrọ nwoke ma ọ sọrọ nwoke ndị mgbalụ site n'ike nke Chukwu ọbịbịa tata ịbịa nri tata na anyị na-atata na ebe na n'ibe dị iche ga-eme n'ime ndụ ndị Igbo ka njikwa afọ my community Ikemi Ibite Kingdom wee na-abịakwa wee na-epe homage ebe anyị si na onye bụ isi bilisi ma ọdụdụ enwere ube nri ji ọkụ Igbo unu ga-ejigide ọfa ya ka anyị kwuru anyị ga na-abịa Igu Aro ebe a last year anyị bịara ebe a ka excellence gbara unu na oge ọbụla a ga-agụ Aro na Igbo na ị ga-declare public holidays and we still stand on it very soon. Ọ ga-eme ma nwoke ma nwaanyị n'anya na mụ na-abịa nso ka m prezentị ife nna anyị ukwu bụrụ Raf Ụwazulike nyere anyị. Chief Raf Ụwazulike bielu m nzu si ka were wee atọ na ndị Biafra ka ọ atụtụ ife dị mma were ọbụ were oji wee chee si ka wee ọtụtụ ndụ na ndị Biafra nsogbu ma ajọ ibe niile a na-eme na ndị Biafra na tata anyị na-ebute n'okpu nri na ibe dị na Igbo ga-ajụ oyi ibe na-ebuche ibe anyị aka na aka m ga-etitokwa ebe a bụ na anyị ga-ejibe awa na ya ka nje present to his majesty Prince Biafra! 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 This very one from my kingdom pụta Ikemi Ibite Kingdom na ndị ichie na ndị iru na ndị Ikemi Ibite anyị ji wee na-ebe gọọmenti n'ogbu nri BIM this award si n'aka ndị BIM wapụta aka ndị welfare BIM wee na-presented to His Majesty a na-akwụkwọ aka ebe a BIM masọp akwụkwọ mere anyị ga-adị ndị ndịkwenị BIM ụbọchị ọbụla anyị gụrụ arọ ụbọchị ọbụla anyị lọ mmụọ nne anya ma bụrụ unu mana onwe ka anyị adị ọkwa ya mkpụrụ anụ ụlọ ụgbọ adị m mma ọ na-ebidoli n'ofu izu tupu anyị mebe ibe maka ibe ahụ anyị ncha nwe asị onye gbakọta ghalụ nke ọ gbara agba n'anya ama m na unu si ebetela aka dịka nwanne anyị nwoke si wee kwuo maka ndị si maka Obi ma Rivers ma Bayelsa Delta bụrụ na ọ dị n'nso Cross River Edo kezi ihe ya emezi na ndị ozi ndị nọ nso ahịa bịara ọ ga-abịa kuru kpọrọ ha n'azụ ihe abụ anyị ncha ka ọ dịrị anyị chọọ ka Igbo dị mma a na-esi n'isi nsogbu akwụ na-enwe ọ bụrụ na anụ Igbo ọfụma elu ọgwa ibi ya si asị ejezina ejetezi n'aka si ebere elu si eje na Jerusalem si ejezi na ebe ndị ọzọ nọ na ana ebe a ka ọ ya bụ ịbịa zọrọ ịzọrọ ndụ ọbasi na ọgbụnụ ya ji wee ọgbụnụ ya na ji na ọya ọmakaga ọmalụ mmadụ nne ọya bụ mmiri ọbasi na ndụ mmiri ndụ azụ mmiri ata na azụ ọnwụrụ kwanye ya ihe ọbụla metụrụ aka arọ nwa mmaji anyị afụkwu na obere oge na ịlọ mmụọ kwanye ya anyị ara achọ mmadụ achọ
anyị abawanye sị na ọ ga-agazi na anyị nche niile na-aba Chukwu n'ọdịnala sizuru olu nna anyị na anyị kenere ya rinne anyị na-ekpere ya ekpere ndụ ọta aka ọ dị njọ kwa ya adịcha nụ mma anyị ka mbe nọ n'ime iwedele anụkata ọsị na osigbu onye anyị erugo ebe anyị na-eje n'ọtụ obodo ọnya dị ụmụnne wee na-abịa ipe His Royal Majesty eze bido ego onye eze eze dị wala dị sekọndụ ipe Alright, thank you. The family of Elokife Egudike from Ozobolo. Let's do the homage to the king of the kingdom. I'm about to walk out. Yes, I'm going to leave you to go by the local. Let me challenge your microphone. Asị m na m na-abịa na mbịa pay homage ọ na-abụ ihe kwuru ọbụdụrụ ya ihe nweta ata ọ palansị a mere ihe nweta ata na nna m eje mba na-eje olu n'Igbo na m na-ezinụlọ nna m eriju afọ ọ palansị a na nna arụ ọrụ oyibo ọ palansị a na nna emerụ omenala ọ palansị a Ezeri ihe ebido egwu onye nso ọbịa gbugbo bịakwutegọ m obodo na-abụọ n'anya otiti nwezi mba mana ete ka dibịa gbara m n'aba na nna abịa mee gịnị bịa pere m eju bịa kelee mgbe m na-akwado ana m arụ ọrụ ka m baa ọrụ oyibo onye si resanyere m akwụkwọ resanya m eke gwa akwụkwọ si m rafụrụ ọgwụ niile ka o wee kelee m wee tie m aka n'obi maka mbọ mba n'obodo wee sị mba na m na-abịa mụ na ikwu m mụ na ibe m mụ na ezinụlọ m biko wee sị ka anyị erire ndị a wee mee gịnị wee sị n'obodo a akwụ aka mbido eke ebidobe wee sị ka anyị erire a wee mee gịnị wee mepe ihe mezu
Thank you very much. Yes. Igu Aro. I will never allow it. So regent to when you sing doka, and I would like that one. The boss I do it. The boss I another guy. Also, I'm out of my mind. So I got to push it back. Push it back. People are planning. Oh, me and I don't know. I wasn't. I could have lived on it. No, that's it. Igu Aro. Oh, I do. So I am a super man. Yes, you. I used to walk. President, what allowed you to lose the Agovia? I see how the one I go to there.
adịrị ọmaka ọdịrị afecha anyị jikwudo nwunye anyị si na Igu Aro na nke Aro gara aga amaka mana nke ya mararị nke Aro ngozi eso ndị iri na Aro erike eri eji tiwa ọgbọ unu erufu na promise ihe chila ọzọ ka ada elibe na alacha aka na-eji ọzọ na-eji n'obi akwari ahụ ibe a na-agbakọ anya ibe dị uri na-agbakọ onye ahụ na akụnụba anyị dị n'udo akụnụba anyị dị n'udo udo iche ntụrụ ibe ọya nọrọgaba anyị si agha ga-eme ike na bebe ma sekuriti bụ ihe ndị ọzọ anyị na-asị ka Chineke mebe etu a isi agbalị mgbe mbọ ka Chineke gba mbọ n'ezinụlọ gị n'aha Jizọs. Ọba
And we are supportive wives. So that's why we are here to congratulate you on this special day. I know singing, Dalu, Naja Chineke, Odobegi, Onyaga Risike, Ogonogondo na Risike, Naha Jesus. Nasi Chineke people, Okosera in the Jano. I get to wear them, I get to wear them, Jesus. If we go, I know you went this our little talk. I know see, you went legend, you lovely wife. You know, love woman. You know, amazing. I need to get Apostle
Yes. Cultural dance.
I now the regent of the kingdom are representing the Assembly and the council. I now a distinguished senator of the Federal Republic of Nigeria who can never be distinguished. I can read from all indications, Abonine Panya or Uri Batalive, even Rich Webili, the President General and his entourage are just a match in. Wesina Oga Mama, the President Prince of the Kingdom, and the BT, we just salute you know, accordingly, I can a very distinguished senator of the Federal Republic of Nigeria, Onosialana, anyway, Naganiru. Right is the good senator. I don't want people. I'm pressing for it. So what? And like you can see, yes, the distinguished senator of Vijagamau, that is a mere the oracle. Yes, the oracle. The oracle. Chief oracle. The oracle. The oracle. The oracle. Idara ketika aku, saya yang kemudian bicara
Yes, I know people. Chairman CEO studying more oil and gas, working all over Saturday. Also, they go through the school here. I can hear this now school here. Up to see our principal, I got principal. Yes, the state of Victoria, distinguished senator, My voice has to change. Ladies and gentlemen, may I humbly welcome the President General of our kingdom, talking about my own classmate way back then. Ladies and gentlemen, Chief Dr. Anayo Okafo, whom the family name is known as Upato. Ladies, once again, let me welcome Eziaza Kego, the PG of the kingdom, the Equator. I generally. Thank you, sir. My classmate, my very good brother, GCK. My regent, it will be talking now. My distinguished senator, we need now because he became 150 years old. Also, Olubiego, as a Yanga,
obi ọzọ isi ọfịa ndị ọba ndị ọzọ ndị nze na ọzọ ndị iyom ndị onyonyo nọcha ebe a atụkibobodem ụmụ niile daalụnụ biko it's time for a little speech by me on the occasion of Igu Aro Ndigbo. I'm a Igu Aro Ndigbo because I'm a Igbo. And Igu Aro man, I call any name, the chairman of this occasion. And members of the high table. Ndiokolo, the MPU women chairperson, our other invited guests, all other protocols observed. I welcome you all to this epic gathering, and I say thank you all for taking time out of your busy schedule to attend this annual event. We have gathered to celebrate Igu Aro Ndigbo, marking the beginning of the Igbo New Year calendar. The Igbo New Year calendar starts in February of every year, comprising 4 market days, Eke, Orie, Afo, and Ukwo, and 7 weeks, making 1 month before one. Interestingly, 13 Igbo calendar months makes 1 month, makes 1 year. Unlike the English calendar, which has 12 months with varying days. Igbo calendar has 13 equal months with 28 days each, totaling 364 days in a year. Our calendar bears resemblance with the Chinese and Jewish calendars. Our ancestors, led by Nri, skillfully calibrated the movement of the sun and the moon for their daily, weekly, and yearly activities without error. Igu Aro ushers in the onset of year 2025 and the planting season. Under my leadership, as the President Executive of MPU, we will continue to strive for greater peace and unity in our ancient kingdom. We invite all Nri at home and abroad to join hands with us to develop our town, empower our youth, and take it to a greater level. As the president of the town, we continue to support our traditional institution as the constitution of Igbo customs and tradition. We collaborate with our traditional institution to increase publicity and visibility of this ancient Igu Aro tradition in our future celebrations. To do it better. We're doing it well, but we want to do it better. Subsequently. I thank you all for coming. Long live the people of ancient Nri. Long live the people of Nri town. Thank you all. Thank you all.
Should we go see members of the EM and then see members of also the kingdom? EM, speak to us. And also, and all the village chairmen and Indian Renee, all the groups. Our regents, I'm very excited to be here. I'm happy to be one of the participants in today's very glorious outing. First of all, I would like to congratulate you for upholding and stepping into the shoes of Assembly and for maintaining the culture, the tradition, and the norms of this great community. I'm equally happy that peace has finally returned to the town. In so many years back, I didn't see the regents and the PG together. But today, here we have the regents seated, we have the PG seated, we have the Nabua, Ndoba, and Inde also in one place, just to celebrate this year's Igu Aro. I'm always very proud to be the wife of this community. Oh, come on! I'm equally always very happy that I come from this town. So I make a no regent time. Our regent is one of the youngest regents in Nigeria today. Yes, one of the youngest regents in Nigeria today. And he's doing very well. All he needs from us is support, prayer, solidarity, and whatever we can to ensure that he sustains this palace. I will always be here to support you. Come on! And I will always be here also to support the PG. We have a PG that is quite responsible. At least what Kevin did very well, our last PG, did fantastically well. And I'm happy that he also handed over to someone who can sustain what he gave him and where he stopped. And also to build on what he met on ground. So I'm making all of you for coming out and Kenende Mzemabwa for being here, Ndoba, then is an awesome, and all the village chairmen and their wards for their supportive role in ensuring that this palace continues to strive. So on that note, I want to thank you again for giving me the opportunity to speak and to express my happiness, my gratitude, and my appreciation to all those of you that are not from the town, but we have you here to support what we are doing. May God bless you all. Most distinguished. I am one. You call later. I can get in there. There's a work in Emuno. Our able PG. As I put on your second. As in the when I go, all the village chairmen, Ekenemuno, Nambani Naibala, Nine Chanine, or Iladel. Nekene kwande yomo ni yome kene mune ni yome ni enyo nekene kwande oba enu mi kolobia kene ndi uma bobia
kene ndị niile lụrụ ọrụ bụ ụka bịanụ ndị omenala ekene nwụnụ ndị ụka anyị daalụnụ ndị midia ekenekwu m unu wee sị na ịbụ na 6 akụkwugo ka anyị jee ụmụ ọgwụ ekenekwu m unu amụrụ ụlọ taịtaị ọ ndị midia na kọsị ababa ọ na m na-elelu anya enwe ndị nwe ọrụ jiri na ndị midia biko na ekene m unu rinne a sị na ọlụ ahụ anyị ncha ka ọ dịrị ịgụ ọrụ a agba m onwe m si na m na aya eme ya loki ụna ọhụrụ ka loki si wee dị mana ibe dị n'ụwa bụ a na-eme chukwu emeka ọfụzi ebe ndị ọzọ ama m na ndị ichie na obodo aṅụrị ire eme taata a sị na ọkpa niile bata anyị ka anyị azọfe ya ka mma a sị na anyị kpọsa anyị na-ele nọ kọntrakt n'elu kọntrakt promoshọn n'elu promoshọn ọ bụ na anyị yọrọ n'arọ nwa na anyị enwetacha ụkwara anyị ezigbo iwe anyị sị na anyị ara emegbu mmadụ anyị emegburu anyị anyị sị na nwaanyị a na-akwa na-atọ na mba kwasị olugbo nwaanyị banye ụgbọala banye ụgbọelu ma na ya wụ ibe ya elu ele ahụ ya na-adị a sị na ọ nọ n'ụlọ na ndị nọ n'ezi na ndị nọ n'ụlọ ebe ka anyị si wee nọ n'ụlọ na-agbado anya na ekọnọmik tri unu ya na-echetakwa na anyị na-ebele anyị na-eledoro unu anya unu ma na-abatakwa unu na-abata abụ unu adịkwa alụ n'ọkọta olu ibe ọtabụla onye nwanne ya ibe eji mara nri ọsọ naanị ka ọ ya wee na-aṅụ mmịa ịrafụ bọtụlụ gị oghe ịkwalịcha mmadụ ije nyecha nwa mmiri ga nata ịṅụ anya mmịa na onwere ibe ya emena a sị nọọ n'ọbụ ka ọ ya adị n'ọka ọ dị mgbe anyị kwudoro ya n'ele ahụ ka ọ ya dị ma anyị rapụ ya mgbe sị nakwa kịtịkịtị ọba anyị wụ ụmụ anyị zụchaba ya n'ebe nka ndị nne ụmụ unu bụrụ nnekwu moto bata jụkwanụ ebe esi wee weta ya maka mụnwa bụ ebe akpụ agba anyị dịrị ịkpụta akpụta ka eje kpụga n'ọmụ anyị akpụ like this kpụrụ jebe na gọọmenti eji amalụ m wee sị biko nụ na-ajụkwa na ese maka ajụrụ ajụ wee rie na-ebute ayara ya wee nwụọkwana ya aya na-eme ire nri nọ iwe nwa ogbu ka anyị na-eli wee sị na tata bụ oye ọya etela anyị nke ọma ọ bụ na anyị na-ayọ bụ ezigbo ire a sị na anyị enweta chen ya ka anyị baa nụ daalụ nụ Yes, I will be done. Yes. My senator. Junior, for that.
Keep quiet.
Sokolokolo.
Today is a new beginning. Today is a new year for Igbos. It's very significant because it's how you start your year, it's how you expect it to finish it. Everybody has New Year's resolutions. This is the year you tell yourself that whatever happened in the last year is gone, that this year is a new year. And 2025 will be a new year for us Igbos. Whatever we embark on will definitely come to pass. In Nigeria, the Igbos are still having a while, especially the incidents happening. We have many things to say as to that. Definitely, Mazin Nambikano should be removed, and it's something that's only right. The government should understand as soon as Nambikano is released, definitely a lot of things will come to things like lasting peace in the land. I believe that is going on. And I believe it's about time for nothing. What's your take on the efforts of the government on the area of governance? These are the infrastructure and security. Awesome. You know, our governor has shown savviness, like he was very articulate, he was very tactical about how we followed the insecurity, because the major thing was insecurity. I say was because I believe it's been put to stop. And definitely with this, obviously the slogan solution is here is definitely what it is. Like I said, you talked about the establishment of history. I think we have the government for the establishment of history institution. I don't know if you have anything to say about that. Absolutely. When you know your history, you definitely sit up. And I believe part of what has happened is because our history has been taken away from us, even with the basics, which is in school. When you teach someone their history, they'll definitely understand that these acts, which these boys, these young men got into, I don't think it could have happened if they really knew their history and understood that whatever they do, that karma will definitely come back.